Ndị be anyị osubrile mkpọrọmasị a na iwe a na-ewere ndị Igbo bakwana na another level eburugo ebe n'ụlọ ụka. Unu ga-echeta n'afọ abụọ ma atọ gara aga enwere ụlọ ụka na Yoruba na Lagos, ndị Igbo agụwa egwu ndị Igbo, onye fada abụọ ha ọnụ ka mechie n'ọnụ. Anụkwara m na suspended onye fada ahụ, ugbu ọzọ emekwala ọzọ emere. Onye unu na-ahụ ugbu a bụ Rev Father na Asobo, an angry parish priest of St. Mary's Catholic Church, Idedo in Ekiti, Amokwe, fought and disrupted the women from their August meeting just because they refused to have their meeting in another different venue. This ihe abụ ụmụ nwaanyị Igbo anyị unu ma na-eme August meeting. Probably ndị a na-abụ ndị Enugu. Sorry, amaghị Enugu dịka m na-anụ. I'm not too sure. But probably these people that maybe a heavily insecurity in their area, they have lawa, or has instead of able ego lawa, can we go about transport, gather, may August meeting, send their development back home. Or you can name a meeting. Like work at this Rev Father on your Yoruba, so we went on. Total money, Jamaican, Aquasha in my church, now log, Abam Yogo, near how Igbo, getting August meeting. Huna na mkpọrọmasị abakwala na another level. Ka m gwa unu the truth, a nwere ihe m hụrụ nji wee na-ekwu okwu ndị Igbo bịa lọtawanụ n'ụlọ. Ihe nji na-akpọ okwu Igbo rute ụlọ. Mgbe m si Igbo rute ụlọ akwụkwọ kwara ibugo lọtawa ahụ ka anyị develop n'ala Igbo. Akụrụ ụlọ dị iche na Igbo ruo ụlọ. Akụgorite ụlọ ọ gaghị eweta mmepe, mana Igbo rute ụlọ ha eweta mmepe. Igbo irute ụlọ bụ ihe a na-akpatara Igbo ego. That developmental spirit ahụ onye Igbo, let it come home. Ihe ahụ iji wee kpatara anyị akụ bulatara anyị ụlọ ka ndị nọ n'ụlọ wee nweta ọrụ, ka ereduzo ọgụ na mgba na-ahụ n'ụlọ, ka ereduzo ịkwafe ọbara nwanne chukwu nwanne ya, n'ihi na onye ukwu kpata onye nta kpata ọgụ na mgba ala eme nwoke nke emere ibe ya esemokwu ala. Ana m ama n'ọkwa aga m na-ama ya ruo mgbe ala Igbo ga-awụ Japan of Africa, ruo mgbe wee ga-awụ a tourist center for the whole world. Because ebuga ya na amụmụ ga-emezu. Lee ya na-akwapụ ụmụ nwaanyị Igbo na-akụwachi mmanya ogo na ịchọ ka ha mee ọnwụrụ ka ị ga-ba ha ọgụ. Rev Father ba ha ọgụ, Yoruba Rev Father ba ndị Igbo ọgụ n'ihi ọrịa ndị Igbo asị. Mana otu ihe m maara bụ ka unu na-akpọ anyị asị ka anyị nakwa na-aga, onwe ihe rezọ ga-emekwa na Europe 3 akwụ ma ọjị, onwe ihe rezọ ga-eme ya skrachịwa. Mana ndị Igbo ka anyị kolikwara na plan onwe anyị, duplicate all your business back home. Oya we Igbo ụlọ anyị wa ahịa n'onwe anyị. I believe in business. I bụrụ hala business anyị bulata ụlọ Igbo erugo ụlọ. You can still stay wherever you are, but your business is running back home. Oya kwa na Igbo ụlọ m na-ekwu okwu ya. Biko nụ were ihe onyonyo atụsa anyị ka ụwa niile ahụ ihe a na-eme ndị Igbo na obere n'ụwa sọtụrụ ka mega n'Ekiti kelegasị emere na Lagos. Ito hang money. Ito na ito na. Ito ka na. Ito ka si. One day. Ano ka sa mga kreli na ada. Kreli visit. Ito na. Yozi kandi bonine. Akwa gị wụrụ ọnwụ Igbo ụlọ. Ihe Chukwu kwuru ga-eme. Igbo niile ga-aga n'iru. Jovi ka jisi ike kpere gị rire n'ala Igbo.